Igbo ndị ewu hapụta asị hapụ Maazị Nnamdi Kanu ekwe mana ha ruo Abuja ha akpawe ha ọzọ. Ịbụ oke mmadụ, anyị achọghị gị n'ala Igbo. Anyị ga-emela na oke mmadụ ka be anyị wee dị mma. Ana m arịọ ndị ọchịchị nọ na South East. Ndewonu ụmụnne m ndị Igbo njem njem ọnụ, ekelekwa m unu. Ebe nsi ewetara unu ozi a bụ n'ụlọ ozi ndị sim.ha asịrị FM. Aka m bụkwa nwanne gị nwoke 042 Solex, onye akụkọ ụwa. Ihe onyonyo a ị na-ahụ n'iru ebe a bụ otu ozi nke dị ezigbo mkpa, nke tọkwara n'ụtọ na ntị, nke si n'aka Maazị Chief Kanayo O Kanayo, bụ onye nke eji nna anyị Sacrifice wee mara, onye na-eme ihe ejije Nollywood. Kedu ihe o kwuru na ya bụ ozi? Ọ kọwara ihe dị iche na-abịa n'okwu Igbo, onye a na-akpọ ezigbo mmadụ ya na onye a na-akpọ oke mmadụ makwa nnukwu mmadụ. Kedu ihe ọ sị na ọ dị iche na ihe ahụ na-abụ? Ọ sị na nke mbụ bụ na ọtụtụ ndị mmadụ ndị bụ oke mmadụ, ndị bụ nnukwu mmadụ n'obodo anyị, ọtụtụ n'ime ha enweghị ezi agwa ọbụla. Ọtụtụ n'ime ha onweghị ezi ihe ọbụla nke ị ga-amụta n'aka ha makwa na ezi ihe ọbụla ị nwere ike inweta n'aka ha. Mana ha bụ nnukwu mmadụ, ha ji ego, ha bụ ọgaranya. O wee sị mana ndị nọ gburugburu ebe ha nọ na-ata nke bụ ahụhụ. Onweghị onye ọbụla ga-asị na lekwa ihe o riterela n'aka onye a makwa na lekwa ezi ihe onye a merele ya na mbụ. O wee sị n'aka nke ọzọ, na akụkụ ezigbo mmadụ, na enwere ọtụtụ ndị mmadụ ndị nwere ezigbo obi. O nwere ike onye ahụ agaghị ejichadị ego nke otu ahụ, mana o nwere ezigbo obi. Onye ọbụla ya na ya gafere ụzọ, onye ọbụla ya na ya mekọrọ ihe, ga-amarịrị na onye a bụ ezigbo mmadụ, na onye a na-agwa ya dị mma, na onye a na ihe ọbụla gị na ya na-emekọ na ọ na-akwụ ọtọ, na onweghị ka ọ ga-asị gị emecha o wee bụrụ bi. Dịka ọ kọwasịrị ihe dị iche na ya bụ ụzọ ihe abụọ, o wee sị na o nwere ọtụtụ ndị mmadụ, ndị ọgaranya nọ na be anyị bụ ala Igbo, bụ ndị a na-ele anya na ha bụ ezigbo mmadụ makwa na ha kwesịrị ịbụ ezigbo mmadụ, mana agwa ha na-akpazi, ihe ha kwesịrị ime ha na-anaghị eme, makwa nke ha na-ekwesịghị ime ha na-emezi, na-egosizi na ọ bụ nnọọ naanị oke mmadụ makwa nnukwu mmadụ ka ụdị ndị ahụ bụ. Ihe ahụ ndị Igbo na-asụ si na okenye anaghị anọ n'ụlọ ewu amụọ n'ọgbịrị. O wee sịkwanụ na o nwere ọtụtụ ndị mmadụ, ndị ọgaranya nọ na be anyị, bụ ndị a na-ele anya dịka ndị okenye ahụ kwesịrị itinye ihe otu o kwesịrị isi wee dị, ndị kwesịrị ịhazi ihe ka obodo dị mma. Mana ọ bụzi ndị ahụ bụ ihe na-amanyezi ya bụ ewu ọgbịrị ka ọ nọrọ n'ọgbịrị wee mụọ nwa. Ogologo kwa dị mmanụ ka mgbede, ya mere ọ ga-aka maka iburu oche gị kpụdobe nso ma nọrọ ala ka anyị nyoo anya na ya bụ ihe onyonyo bụ nke si n'aka nna anyị Sacrifice wee pụta. Ya mere a sịla na Solex sị kama lere onyonyo ya. Hello, my dear friends, brothers and sisters. Today I bring to you what I have termed in the Igbo cosmology the concept of ezigbo mmadụ and nnukwu mmadụ in Igbo. The concept of ezigbo mmadụ and nnukwu mmadụ in Igbo cosmology. The greatest want of the world is the want of men. Men who will not be bought or sold. Men who in their innermost souls are true and honest. Men who do not fear to call sin by its right name. Men whose conscience is as true to duty as a needle to the poor. Men who will stand for the rights though the heavens fall. Pakoloko. Regrettably and sadly too, behaviors and inhuman conduct, previously regarded sin and viewed as untold, abnormal, and to say the least, morally reprehensible, are to all intents and purposes celebrated today as pomp and pageantry. Most men and women in our society today now place premium on dishonesty rather than honesty, distrust rather than trust, ill-gotten wealth rather than legitimately acquired wealth. Today, the age-long dichotomy between oke mmadụ, the powerful, rich, and very influential people, but morally bankrupt in our society, and ezigbo mmadụ, the morally upright people, but averagely rich,
which was jealously guarded and tenaciously held in high esteem by ancestors, have been shamelessly cut off due to inordinate quest for wealth and questionable desire for political power, as well as a love for material things, as it were. Then there was a clear-cut dichotomy between Oke Mmadụ and Ezigbo Mmadụ in our society. It's that a stranger comes to a man's house seeking his daughter's hand in marriage, and the parents of the girl, the would-be bride, will be interested to know from their prospective son-in-law his father's name, mother's father's name, father's mother's name, and not necessarily that of the would-be son-in-law. If I go, what now happens is these days, and that's where this concept draws its strength. When a young man declares interest in a girl these days, they are now asking, that wasn't the concept in Igbo land. What is of paramount importance is the nitty-gritty of your would-be son-in-law's family, and not more pretentious, according to Oliver Wendell Holmes. This is because blood is thicker than water. Today, the reverse is the case. Parents, more often than not today, place premium on material things other than knowing the nitty-gritty of the family of their would-be son-in-law. Things have woefully fallen apart, and the center can no longer hold. And the question we ask, who is to be blamed, my dear brothers and sisters? If I was carrying Bo Oke Mmadụ. Those who will go to Abuja, they have the demands of Ndị Igbo in hand. They will get there. If they can't push the demands, they will push in their son for a political office. Is that what we want in Igbo land? Oke Mmadụ jụ na be anyị taa, that's what I'm trying to say. Ezigbo Mmadụ koloko. So the concept of Ezigbo Mmadụ and Nnukwu Mmadụ needs to be reviewed again. We have lost it to a large extent. From the background, we are coming as Igbos. It was like an anathema. You visit a man in his house, say, "All your daughter, or my friend." The man will, maybe out of economic situation or circumstance or whatever, walk in and say, "Agata, so this concept of Oke Mmadụ is what breeds this. Many men of this background are dying suddenly because of Oriko. Many men are sending their children to do what is untold. So please, my brothers and sisters, in Azafia na Alaba, in Azuni Dumota, in Azuna Aba, in Azuna Onitsha, in Azafia, let's review the concept of Oke Mmadụ na Nnukwu Mmadụ na Igbo. Ife juru na baita bụ Oke Mmadụ. Ezigbo Mmadụ koloko. Ana m ajụ gị, bụ Oke Mmadụ na Igbo, ịbụ Nnukwu Mmadụ. Ịbụ obodo adịghị mma na ya community. Ịbụ ihe ndị Mbaise na-akpọ emeta obi ala mmiri. Ịbụ ndị ewu hapụta asị hapụ Maazị Nnamdi Kanu ekwe mana ha ruo Abuja ha akpawe ha ọzọ. Ịbụ Oke Mmadụ. Anyị achọghị gị n'ala Igbo. Anyị ga-emela na Oke Mmadụ ka be anyị wee dị mma. Ana m arịọ ndị ọchịchị nọ na South East, ndị gọvanọ anyị, ka unu gbasie mbọ ike ihe ọbụla unu ga-eme, maka na, like he said, to whom much is given, much is expected. Monde ọbụla anyị na-anọ sit at home, ọdọkụ mma na be anyị, ọ na ndị Igbo enweghịzi onye ndị ezigbo mmadụ nwere ike ikpe oku si ha ka anyị meela na ihe a
na economically is affecting us. Biko, ọ bụrụkwa sọ ndị ji ego na-abụ ndị isi. But this concept is what we need to reappraise. And ma jụkwa gị again, ebe ọ bụla ị nọ na-azụ afịa, ma asara Nigeria ma within Nigeria bụ onye Igbo, ana m asụ nke a n'Igbo. Ị bụ nnukwu mmadụ, ị bụ oke mmadụ, ị bụ ezigbo mmadụ. Ọ kalụ gị mma ị bụ ezigbo mmadụ ka na Igbo wee dị mma. Ekene m unu. Ọkwa ikirichala ya bụ ihe onyonyo gị onye ụwa onye na-egere akụkọ ụwa m ịmara nletu anyị si eme ya deere anyị ebumnuche gị etu si wee hụ ya bụ ihe nke ikiriri ugbu a na ngalaba okwu ka anyị mara uche gị n'ihi na uche onye adịghị ya njọ. Daalụkwa gị na-eso ebere anyị sonye, ekelekwa gị wee na-asị gị jide ka iji onye asị ya jide ka o ji ịmara na nke o ji kacha mma. Ekpere m bụ na Chineke nna ga na-anọnyere gị ọpụpụ gị nabata gị na-etinyere gị aka n'ezi ihe niile nke ị na-eme. Gị taa bụkwanụ mbụ ị na-ahụ ihe onyonyo anyị, asị gị nnọọ. Onye gị na ya ka nọkwa bụ 042 Solex, onye akụkọ ụwa n'iru akwụkwọ efere mba ụwa. Ya mere ọ bụrụ na ka mmere dị gị mma n'obi nwanne, biko ọ bụ na Facebook na Instagram ka na-ahụ onyonyo pịara m follow, ọ bụ na YouTube ka ị na-ekiri ya bụ ihe onyonyo pịara m subscribe ya na mgbịrịgba anya n'akụkụ ka ị nwee ike na-enweta ihe onyonyo ndị ọzọ ga na-ewetara gị n'ọdịnihu. Ọ bụ na Twitter ka ị hụrụ ya bụ ihe onyonyo pịara m follow, ọ bụ na TikTok itikere m follow ma atọ ọkụma. Igbo ndị nwe m, Igbo ndị ọma njem ọnụ, ekelekwa m unu wee na-asị na ọ ga na-adịrị unu niile mma o. Ise ngwanụ tụsawara m ihe onyonyo a na-atụsara m ya bụ ihe onyonyo na apịrị m aka na share button. Ya mara gị mma ezigbo mmadụ. Udo dịrị unu.